Igbo amaka. Isiokwu n'ụbọchị nke taa bụ common sense. Ama m na ịma na common sense adịghị common. A ga-ewedata ya n'okwu Igbo ka m atọ ya ka ngwugwu ụgba ka mara ihe dị common sense n'ime. Common sense n'okwu Igbo bụ ụmụ kịrịkịrị amamihe ahụ mmadụ na-eji abịa ụwa. Dịka mmadụ nwụ, common sense m ji bịa ụwa mere ka m mara na ọ bụrụ na ọ na-emechi ịbọ n'ala Igbo, ala Igbo na-eti ya ego. Ebe ị zụrụ ala afọ gara aga, ị gaghachi n'afọ asị ka ị zụrụ ala, ya wụrụ na o tiile ego, ihe ọ pụtara wụrụ ala ahụ na-emebi. Maka mgbe ala ahụ dị mma, ọ na-eme onye kpata ego chi ịrụ ụlọ, ezi ya si ya were ya rụọ. Common sense m ji bịa ụwa mere ka m mara na ala bụ ihe ruru nwoke mmadụ n'ala Igbo mbụ onye ọbụla mụtara n'ala Igbo kwesịrị, o nwere otu ala a ga-enye ya, mana ọ na-ewute m dịka onye Igbo na o nwere ndị erechirere ma ọkpụ aja ha maka na ha gara aga chewe ụwa awụ ebe obibi. Common sense mere ka m mara n'ala Igbo ọ bụrụ na ndị ngụ na-enweghị ala mana na nna nna gị ha wụ ndị ala etenwe ya edechenwe ya yọn etiriere adụgharị nwe ya chakpochakpochakpo setere ya bel ya. Asị m ọwụla ndị ngụ na-enweghị ala mara na nna gị ha wu ndị nọ na-adụgharị ndị ọcha sị abịa ka akpọ ụka ala nna ha ya sịgala ebe a wee ebe obibi n'ụlọ nna ya n'igwe ebe ọṅụ dị. Lekwe ezinụlọ ya ka ụmụ ụmụ ya pụtara na-azụ ala. Common sense a ga-ejiche nwayọọ gbuwe achịcha ya, a ga-ama na-asa ya ka akwụkwọ. Ọ bụrụ na ị bụ mmadụ gaa hụ na nwa bekee ya bịatụbeghị, si na ọ chọrọ ka ọ kpọrọ onye wepụta n'ala bekee ya, o kpere onye ngwụrụ ekpere ya ga ije, o metụ onye isi aka ya ahụ ụzọ na ihe nwa bekee yi na-abịa akpọrọ ọgwụ dibịa n'ala Igbo. Ekele kelere m dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Onye ọbụla bụ onye Igbo ọ na-emekọta akwụkwọ nkazi ya, ya sị gị lekwa ihe ọ na-arụ, ga-akọta nkazi ya sị gị lekwa ihe ọ na-arụ, ọ ga-amakwa ihe mgbọrọgwụ na-arụ. Igbo erika. Ka anyị were common sense mata na anyị ga-abụ ihe ahụ Chukwu si na anyị ga-abụ. Ka anyị were ihe ruru anyị ka ọ dịrị Igbo la mma. Okwu a si na mmụọ. Ọ bụrụ ma anyị anataghị ebe a n'oge nke anyị, ọ ga-ara ụmụ anyị ahụ. Ozi a si na olu Okoro na-apụta, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mmanụ.